My brother, na ndị egwu anyị nwere n'ala Igbo, na ndị egwu anyị nwere n'ala Igbo acha ọkụ, achacha ha ọkụ, mana obi ọnwụ abịa ha na mmemme. Ụmụ okorobịa anyị, ụmụ agbọghọbịa anyị, mostly ụmụ okorobịa anyị, ha ga ichere ihe bịa onye a bịara ha mmemme, ihe show ya love, ha cherekwe ndị egwu ya etiri ndị egwu anyị aka. Ekwukwere na nsọ ga-abara ụmụ okorobịa anyị, mana ehihie, mana anyị azụ, mana ọ ga-abara ụmụ okorobịa anyị dịka mụnwa. Ya sị nsọ ga-abara mana ehihie, mana anyị azụ, because otu anyị ji etinyere ndị mmadụ aka, ọ gbakọrịrị, ọ dịghị ọtụtụ obodo surprise. Asịsị ọ ga-abara ụmụ okorobịa, ụmụ afọ Igbo, asịsị adịghị egwu na mkpa.